OCHA Brigade eburugo banye n'obodo Onitsha n'ọrụ agha ha na-ebu megide oke nkwụkọju ndị mmadụ na ụgbọala na ịnakọ otu isi n'ụzọ mkpuke na Ahia n'ịgbaso ntụziaka gọọmenti Anambra steeti nyere ha bụ ụlọ ọrụ Operation Clean and Healthy Anambra iji wee fụ na ahịa dị iche iche na na-agbanwu ya siriri werere tinyere na a ga-akwụsị ndị mmadụ ịzụ ahịa mkpuke nakwazi naka otu isi n'ụzọ mkpuke ma kọchasịa ọwa mmiri niile dị n'akụ steeti a. Chibuzo Obidike ga-akọluga akụkọ n'isi. N'ibido ya bụ ọrụ ebe ọ kwụsịrị ka otu ya bụ Special Task Force bụ ndị jere na nnukwu ahịa dịgasị iche dị na Onitsha tinyekwere ọchanja ose nakwa afịa marine n'iji wepụ ọtụtụ ụlọ arụgasịrị n'enu ọwa mmiri nakwa igbochi ndị na-azụ ahịa n'ịzụ ahịa ha n'okporo ụzọ bụ ebe ụgbọala na-aga bụ nke na-eme na ụgbọala anaghị aga welewele na ọtụtụ ahịa ahụ ha jere. Onye bụ Head of Operations nke OCHA Brigade Maazị Chukwuma Oye siri na ihe kpatara ya bụ njem bụ n'iji fụ na ebumnobi gọvanọ Akanachi steeti a Chukwuma Soludo pụtara ihe n'iji fụ na obodo Anambra bụ nke dị mma obibi ma kpọkwuo ọhaneze ka ha sonyere na akụrụngwa nakwa mmemme nke ọchịchị ugbu a. N'okwu ya n'Onitsha ka onye bụ zonal manager nke ya bụ ụlọọrụ Maazị Daniel Martins kelere ya bụ ụlọọrụ maka ya bụ njem ma kpọọ oku ka ọ na-adịgide.